meje jabo ya nwamma sarowi wa palilebu owerele sarowi wa palilebu Igbo le sarowi wa palilebu egwu anyị gbara gwa ọfọ ọfaduro ogu ọfọ jire Igbo wai bore ma nwoke ji ọfọ nwanyị ji ọfọ ande n'elu wekwola ọfaduro ogu ọfọ jire ejuka sarowi wa palilebu owerele sarowi wa palilebu sarowi wa palilebu egbani baraba ọfọ ọfọdologun ọfọ ṣireṣi Igbo wai bori ma oke jọfọ nwanyị jọfọ adẹnelu wekwola ọfọdologun ọfọ ṣireṣi enyi me wiwa nwanne wa palilebu yawe gwo mare ma egwu gbara bụ ba egwu bongo ekelele injinia Bruno ọkwebeje no yuwa na pọkwa ya ye jirezi o egwu anyị gbara gba ọfọ ọfadolo ọfọ jirezi àwọn nwanne sa ya jọfọ aboke ti na ya jọfọ Chineke kere ụwa mara na onye ji si ya onye ji nọfọ yawe gwo mare ma egwu emedara nwoke na mezie egwu mi gbara agba igirigi ya kwụsị egwu magala Igbo wai bore ma nwoke jọfọ nwanyị jọfọ ande n'elu ekwo na chọkwadoro ogu ọfọ ziri ezi sarowi wa palilebu owerele sarowi wa palilebu sarowi wa palilebu egwu anyị gbara agba ọfọ ọfọdụrụ ogu ọfọ ziri ezi kama Igbo wai bore ma nwoke jọfọ nwanyị jọfọ adị n'elu wekwola ọfọdụrụ ogu ọfọ ziri ezi asheri ya pamba ekele kwala me imojire honorable anyị nwafọ abụọ umejogu umegbo mere mma o yawu nne ji na gbogbo okwinu ma akụkụzi mukwu megwu ekule egwu ọmarị ma egwu gbara abụba egwu mi gbara agwa no ebidoro m na nwa akụmegwu yawu ma gbogbo ma anyị ji achọrọ na manna o anyị ji na chọrọ nwanne na manna o anya gbamatịlọgwụ si n'egwatịlọgwụ fere bongo anụtọkwa maka ụganụ bongo bongo Igbo na ahụ na jazarowiwa na palilebu egwu mi gbara agwa igirigi akwụsịrị egwu magalanụ Igbo si mgbọrịma nwoke ji eji nwanyị ji eji o anya n'elu ugwu ekwo na-asị ọfadụrụ ogu ọfọ ziri ezi sarowi wa palilebu uwo were ndị ọmarị mma ekele la mụ Afrika ndị ọma sarowi wa palilebu egwu oge ndị ọma egwu anyị mara agba ọfọ ọfadụrụ ogu ọfọ ziri ezi Igbo wai bore ma nwoke ji ọfọ nwanyị ji ọfọ adị n'elu wekwola ọfadụrụ ogu ọfọ ziri ezi ọwai bori me owere chabala kụrụla ọwai bori me chabala kụrụla ọwai bori me achabala kụrụla n'ụsọ ama wezezele ọwai bori me onye asịkwa n'ogori cheri n'eti ya nwa nwanyị sheriri ọwai bori me onye misi mbori ma o bori ma mejere ma nọ na amaghị onye tibere zonere ya gbogbo ama wezeze nnanụla ọwai bori me Mo aware ma onyo meme da won bi na ma ye wa adaru ala yeri nka wa wo daru ala yeri nka Igbo si mbore ma o ogoru na na nulule onyo mi na shi me bole
okwuru n'ime ebe ọwa igboribe sarowiwa palilego owere sarowiwa palilego ile sarowiwa palilego egwanyi baraba ofo adurogo ofo shiriji ibo wa igbori ma oke jofo nwanyi jofo ade n'elu epo na so adurogo ofo shiriji awa igboribe owere chabala korola awai boribe achabala korola nuso ndamana na nunulume ekele la minjo mabareze aboro ndeze ndiru awai boribe honorable Kevin Wero niniye onyoma meji nejemba executive chairman Ndezi Hotels onyoma Nigeria Limited awai boribe onyoma shimbore ma nwanne kelela Victor nwanne biye awai boribe dem big investment yo ndoma chimereze Manager Hallmark Bank ye wonyoma shimeke drama Shimbori mangwane wonyoma shimeke Adam bise wanyoma Honorable Philomena wanyoma Philomena Desmond Special assistant to Ojoza Kalu on foreign matters ye wanyoma meji nejemba mi honorable Keno Bicharale kelela me wanyoma gere mao anti chichi ndiye chichi obi chere wanyoma ni okoro wanyoma ene mishimbore ma nwanne wanyoma shimekele Steven Akujobi ololololo Owai Bori Gate Group of Company Nigeria Limited iwu badaba Ashekwa nwamme mubla nwamadu nwa ne mubla nwamo iwe anoma iwe anoma anurolu mande onya oma anu biaza jodo akoke mere ya akola ko mere mu were miwe iwe anoma jo iwe jula mobi wane iwe jupanu mobi onye mere nwa ale onye mere nwa Chinebega o onye mere nwa nwara mụra mụgo nwanu Chinebega o ine nwenwenne o anwenwenne kweparere so iwe onye mana foga mu eze chi o anurolu nwanne onye ahụ gbawo abịaza o kakparala gbawo anwanne m biko gbawo abịajọ ya mere anụwelu nwanne onye ahụ gbawo abịaza jojo ọkọke mere ya ọkọladuko mekwara m were m iwe arịrị iwe ọnụmadajọ ololololo ọnụma anụwelu nwanne onye ahụ gbawo alụbịaza jojo ọkọke mere ya ọkọlako mere m enwekwara nwakiri amụrụ amụ o mekwara na amanna nwanne ya mụchara nwụọ nwanne mụchara nwụọ o ruru otu esiyo ebe nwa chere nụ ịrọrụrọ ya nwa akịrị ibe ya rọgarụrọ nkwanụ ibe no akịrị bụ ụzọ chọrọ ya emegburu ya o mama ya fụ anụ were aka kụma nwa o kumano ya tontontom ọkụ makwala nụ ya tontontom papa enwe nne o papa ya yọdọ n'ụjọ ya mere o nwa akịrị ebe onye mere gị je bakparịrị onye
mekuru gị ye nwa m ihe onye mere gị ji ebe o ya ji nwara o arama nwa akiri me enwudaru sawewe nebe gola n'olu iwe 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 o onye nụrụ nwa gị ibege bege onye nụrụ bụ maka lụga ọgụsọ nwanne m bonu nwe nwanne m onye ma afọ ga mụ eze na ma o ọ na n'urolu nwanne onye ahụ ma ahụ abịa za jojo were okwute ka ọ n'ime ya ịmara na n'onye ọ dara isi o ịmara na ma ọ bụ nne go ịmara na ma ọ bụ nna go iwe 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 o iwe wekwanụ m ọnụma ọnụrolu nwanne onye ahụ ma ahụ abịa jọ ihe mere ọkọnụkọ mere ya ị na-akọkwala ka ị mere m were iwe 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 ọnụmatajọ ọnụmatajọ enyiwe ọnụrolu nwanne onye ahụ ma ahụ anụ bịa jọ ihe mere ọkọke mere ya ọkọlanụkọ mere m were enyi ọkọke mere ya ọgbago onye ukwu ya ọgbago onye ukwu kpachara kwanya gị o mere m ọkpakpanụ onye ukwu nama ọkpọlanụko mere anye tupu ka akọkpanụ ke mere m ọkpanụ gị mere mecha nwụ nwanne m onye mazụ wazọ ọkpọlanụko mere m were iwe sarowiwa enwe onye akwapụ otu larị mma asheri ya ji mma ije nwanne tupu gị ebumegbu ma o tupu gị ebu ma jụọ ọnụ ajụjụ egbuo umiba ya aka mma o emeda nwobi nama emeda nwobi amụ anwarị mma o anyị were otu obi biri o nwanne ihe ga-arịrị anyị mmasọ o ọnụrolu nwanne onye ahụ gbahụ abịa jụọ ya mere ọkọkwa nnukwu mere m ụzọ ịkọla nnukwu imere m were iwe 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 enyi m ọnụrolu nwanne onye ahụ gbahụ anụ bịa zajụ ọkọke mere ya ọkọla nnukwu mere m were ọnụmapiwe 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 ololololo ọnụmapiwe ọnụmapiwe ọnụmapaniwe o ọnụmapiwe n'ama inele enyime ọnụmapiwe izeze ọnụmapiwe nwannele olúwayọ na-eme ka ọnụmalara jazụ ibe n'ama emeja nwobi amụ awarị mma o gigolo nwanyị ọmarị mma Dr. Mrs. Kema Chikwele iwe were magi ndị mmanụ ziwe a na-anye gbuwo ọ na-awụ n'irie akụkọ ahụ ka i mere nwo akụkọ ahụ ka emere gị hụ mbụ nwanyị ọmarị mma omenga nna ya mefọrọ jeri nwanyị ọma o arịtesi nne m omebere ka ụlọ akwọ onye ọmachi na-ekele gị o Bristol anya dikele nwafa gbalarị ma o ịhụ nashọnụ ma paniwe je o onye ọmanụmanụ paniwe je o nwanne jumaga m ụzọ dị mma nwanne nwafe bụ ome US base onye ọma onye ọma ekele m gegoro megbuwo ọnụ ma pakwa n'iwe je nda Nnamdị nne m Nnamdị nwoke ọmarị ma onye ọmachi na-ekele o ekele nwabala jemba anesi nwabala jemba ome anna ya onye ọma espezi n'ụlọ nsọ ekele kelela mme nwazere mmanụ davini nwanna dị bini nwanna dị onye ọma le onye ọma US bezi nwanne ọnụma pakwa n'iwe ọnụma pa n'iwe je o iwe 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 enyi ololololo
naluko mere iwe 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 onomadajo onomadajo sori wa mi onoma amilolu wa mi oya oba anu ya oge mere ya abola ko mere iwe iwonye me wa yare agakon me kuru nyanel wa bu onwenu wa aga me buru onwe ebe mara show o shario aga me belu wa makwa o ebe mara show o shario aga me buru onwe onye mechi bio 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 onye mere ụwa ya nri n'ụma o onye mechara ụwa ya zuo oke onye mere ike ya ọla nuo abụrụ
ezeze na lụrụ